ejidegokwanụ pastọ ebe ọ nọ n'ime ụlọ ụka wee na-ala ọchụ nwaanyị na-anụ di. Na pastọ nọ n'elu nwunye mmadụ wee na-agba iche na mmadụ bụ ewu n'ime ụlọ ụka. A sịkwa n'okwu mgbe otu ka nwaanyị na-eti, ndị bịara baịbụl stọdi wee jidefa. Nke bụzi na ndị yutu niile gbapụtara wee sị na nke anyị emekwa eme na pastọ jere ịla ọchụ nwunye mmadụ, na anụ ahụ pastọ sịrị ya, anụ ahụ ya sịrị ya nya arụnye aka, anụ ahụ ya sịrị ya nya alaba ọchụ, anụ ahụ ya sịrị ya nya gbaba iche na mmadụ bụ ewu, anụ ahụ ya sịrị ya nya gbaba ntu. Pastọ wee chọchazie ebe o ya eje, ofu ozi ndị hukọp, ofu ozi ụmụ agbọghọbịa, ofu ozi ndị okwu niile eche onye n'ọnụ ọchụ nwunye mmadụ ka pastọ jeziri wee na-egbu abụrakata abụra. A sịkwa n'okwu nwaanyị gwaru di ya ka o jee baịbụl stọdi na nwoke mmadụ amadịrị n'otu amụ ka pastọ na-eji atụrụ nwunye ya n'ụlọ ụka. N'okwu ebe pastọ nọ wee na-agbazi iche na mmadụ bụ ewu, iche na mmadụ bụ ewu, n'enu ọchụ nwunye mmadụ nwaanyị na-anụ di ka pastọ nọ n'ime ụlọ ụka wee na-etiwari wee na-akpọwari wee na-agbari wamfodilodu. Ya bụ ife abụrụkwa obere ife, nke bụzi na ndị niile bi na striti anụnwa mapụtara. A sịkwa pastọ wee kpolu peteri ya n'aka wee na-agba, ejidekwa pastọ osi azụ ụlọ bịam na rie ka Elija. Nwaanyị na-anụ di kpokolo akparị ya n'aka bịam na rie ka efurefu na afọ ozikwa ya na afọ ọkwa pastọ. Ndị mmadụ wee wee iwe wee jide oche niile dị n'ụlọ ụka na-akụrisi, jide ngwongwo pastọ na-emebisi, si na pastọ alagbugo ndị niile bi n'ogbe anụnwa, na ife pastọ ji utu amụ atụwụsi ndị chọọchị membịa na ọ dịghị ịka akọ, na nke bụ dị iwefe abụ na ọ bụrụ na ọnwa agbọghọbịa ka ejidere ya na pastọ, okwefa wee na-edi na nke a bụ n'ikpu nwa ọgaranya. Flavour sịkwa onye ejekwana n'ikpu nwa ọgaranya. Pastọ wee jewe n'ikpu nwunye mmadụ wee je na-abọwarị. Okpoko unu wee na-afụ ụfọdụ ụmụ nwaanyị na-anụ di oge ọbụla fa sụchisịa ntị sụchisịa imi, ihe ya ama na ifefa bụbụ ọlatụ ndị ọla n'iyi, ịkwakịrịkwala waya na ife ndị a na-ala n'ọchụ. Ife ndị pastọ na-aṅụfa na mmiri ikpu na nya bụ ife adịghị ike akọ. Ifụfa n'ụzọ na fa buru baịbụl na-aga fee yiricha ka nje Michael na nje Gabriel. Ihe ama na ifefa nọ n'ụlọ ụka ala obo, Angel Michael is coming, cheri mama. Angel Gabriel na-alagbu Angel Michael, Angel Michael alagwukwa na Angel Gabriel, Angel Gabriel na-anụkwa n'ụdị Angel Michael bụ pastọ wee jide wee na-abọwari. Ebe pastọ na-alazi nwunye mmadụ, kwanụ m ife oyi eme ụmụ agbọghọbịa otu amụ ka oyi ji wee tụwụsifa. Ndị striti ajụkwuo na pastọ agha akazikwa ụka n'ogbe anụnwa ọzọ na afa jidie na fa ya amụkwu ya ọkụ na ndụ. Onye mmadụ ebe pastọ gbajezi o ya agbajekwa ofu ebe unu ma na-akwụ na chenji ọnọdụ ọbụla onye ọfụ. Onye makwa ebe o ya etinye isi kịta, ndị mmadụ echekwa abalị ọbụla fa na-ekwuchizi ndị mmadụ ntị, jaa Jehova, jaa Jehova, jaa Jehova. Unu agha ama na ọlago ndị ọya unu nwaanyị wee pụta na-akọgheri laa ndị nwunye unu, laa ndị ụmụ unu, laa Okekele Okafọ pụta na-ekwugheri ya. Pastọ aka na-akọkwa nke pastọ Kristi Atasa eze na-aghọrị ndị ọ na-achị. Akụkọ ya na Doris na ndị ọlakọta aka dokwa n'ite ka udu ọgwụ akọchabekwa ya. Onye ka pastọ anụnwa jekwara wee bụ n'ime ọchụ nwunye mmadụ ka ọ nọ wee na-aka ụka wee na-egbu abụrakata abụra n'ime ọchụ nwaanyị na-anụ di. Ụdị nwaanyị akịta ọkwa ojecha n'ụlọ ụka bata di esi ya bịa ka fa gba iche na mmadụ bụ ego, osi na ike adịghị ya na tata anụnwa na fa mere na vigil mee fasting mee preya na ya eme na ahụ adịghị ya si nso ụtụ na-ehife n'abalị na fa nọ n'ebe Angel Michael is coming, Angel Gabriel is going, kuru mmiri doleti do, kuru mmiri na ike adịghị ya. Di ya echekwa n'eziokwu ka nwaanyị na-ekwu na nwaanyị ji ikpepụta ya oya amadịrị nọ ndị pastọ ka ọ nụtalụ nwaanyị. Oya ama na ndị pastọ na-atụrụ nwunye ya otu amụ. Ọ bụ na ejide ha onye nke akịta, onye amasị nsi ọ dawarịba nwaanyị mmadụ na-abọwarị nwoke nwezi ọrụ jegota anya bụ ngwa afịa debe n'ụlọ bie ka o wee na-ezu ike abalị.
ike nwoke mmadụ jezie lụcha ọrụ nata ti nwunye ya tapere ya baịbụl ka ọ gwa nyanye ya akwụkwọ nsọ nwaanyị a na-akọmplen iti na-awa m afọ na-asa m ike adịghị m obodo ofe ife aka nwoke echeri n'eziokwu ohe ya ama na ndị pastọ alarisigbe nwunye ya na ndị pastọ bụ ife ọ nụtala nwaanyị na fa ejidego ọhụụ nwunye ya bụọ ya ka ebe a na-agba ọkụkọ ghere afụkwa ndị a bụ ndị pastọ oge na-erukwa mgbe a ya emechinata ụfọdụ ụlọ ụka ka a marazikwa ndị a na-aya nke ikpeazụ a amakwa m ife a na-akazi na ụka ka a na-aka ka ọshụ ka a na-aka ka ikpu ka a na-aka ka mmiri amụ ka a na-eji aṅụ ka mmiri ọshụ ka a na-eji aṅụ ka ndị mmadụ kafa na-eji analụ nwunye fa ka ụmụ nwoke ka ụmụ okorobịa kafa na-eji analụ oyifa nwaanyị ka ụmụazị ezitere kafa gụọ akwụkwọ nsọ ụdị ezitere kafa jee na-ekwelu pastọ Kristi ukwe n'ụlọ ụka ka ọfa kafa na-ararị anafa alakwa nwoke anafa ala nwaanyị onwekwo nke fa jidere hapụ nke ọbụla fa jide fado ya va laa ya ka arara ewu na ọkụkọ ndị ala karịzikwa ndị echegharị ha echegharị ife ndị a na-ala n'ọshụfa na ndị dibịa ndị ifefa na-ala n'ọshụfa na ndị dibịa fa alagbusikwa na ndị nwunye unu na ndị ọya unu nwaanyị ọkwọ nke nnụsị ka m wetara unu aka m asị ka unu gee ka unu n'ife a na-ekwu mana a na-atụ ya n'oyibo ntị ihe kịta ndị nwe ihu akwa ya ka a na-eti ọshụ ya amụ ya ka nwaanyị si eti mgbu ọshụ bụ ife ewe jidie asị na ọ nọ na-eti Elija anya amụma pastọ dadiji ọlagbuo ya okwe na ife ahụ afụzi fasị kwọrọ na afanya bụ ụlọ ụka bụ Divine Mercy bụ afanya bụ chọọchị